ọgụgụ nke ya si n'ozi ọma dị asọ nke Matiu dere. Otito dịrị gị, Jesu tụrụ ụmụazụ ya inu asị. Otu nwoke chọrọ ịga obodo ọzọ, o wee kpọọ ụmụ odibo ya kesaa ihe o nwere, tinye ha n'aka. Otu ka o nyere 100 naira 5, bịakwanye nke abụọ 100 naira ọzọ 2, nyekwa nke atọ 100 naira. O wee mesịa pụọ ije n'ala ndị ọzọ. Ngwa ngwa odibo ahụ nnatara 100 naira 5 jiri ego o nyere ya zụọ ahịa, wee rite uru 100 naira 5 ọzọ. Otu ahụkwa odibo nke natara 100 naira 2 ritekwara uru 100 naira 2 ọzọ. Ma odibo nke natara otu akpa ego jere gwuo ala lie ego nna ya ukwu. Mgbe ogologo oge gasịrị, nna ukwu ụmụ odibo ahụ lọghachiri ya na ha wee pịazie akụnụba ya. Odibo ahụ natara 100 naira 5 wetara 100 naira 5 ahụ e nyere ya, bịakwa tụkwasị 100 naira 5 ọzọ n'elu ya, wee sị, nna m ukwu, i nyere m 100 naira 5, lee, eritere m akpa ego 5 ọzọ n'uru. Nna ya ukwu wee sị, ezi nwa, i mere nke ọma, ịbụ ezi odibo kwesịrị ntụkwasị obi. Ebe i gosiri na ị bụ onye kwesịrị ntụkwasị obi na nwe ihe ntakịrị, aga m eme gị onye isi na-elekọtara m ihe m buru ibu. Bịa banye n'ọṅụ nke nna gị ukwu. Odibo nke natara 100 naira 2 bịara sị, nna m ukwu, i nyere m 100 naira 2, ma lee, eritere m uru 100 naira 2 ọzọ n'elu ya. Nna ya ukwu wee sị ya, ezi nwa, i mere nke ọma, ị bụkwa ezi odibo kwesịrị ntụkwasị obi. Ebe i gosiri na ị bụ onye kwesịrị ntụkwasị obi na nwe ihe ntakịrị, aga m eme gị onye isi na-elekọtara m ihe buru ibu. Bịa banye n'ọṅụ nke nna gị ukwu. Emesịa, onye ahụ natara 100 naira bịara sị, nna m ukwu, ama m gị na ị bụ mmadụ siri ike na mmete. Ị bụ onye aka ntagide. Ị na-ewe ihe ubi ebe ị na-akụghị mkpụrụ ọbụla, na-achịkọtakwa ihe ubi ebe ị na-asụchaghị. N'ihi na egwu gị tụrụ m, ejere m lie ego gị ahụ n'ala, lekwa ego gị were. Nna ya ukwu wee zaa ya sị, ị bụ ajọ odibo, onye umengwụ. Ị matara na m na-ewere ihe ubi n'ebe m na-akụghị mkpụrụ ọbụla, na-achịkọtakwa ihe ubi ebe m na-asụchaghị. Ihe ị gaara eme bụ itinyere m ego n'ụlọ akụ, ka ọ ga-abụ nlọta, nnara ego m, nnarakwa ụma ya. Ngwa, napụ ya 100 naira ahụ o ji, were ya nye onye ahụ nwere 100 naira 5, n'ihi na onye nwere enwe ka a ga-enyekwu, ma ka o were bawanyekwuo. Ma onye na-enweghị ihe enweghị enwe, ọbụna nke nta ahụ o nwere, a ga-anapụ ya. Chụpụ nwa odibo ọjọọ a
anabaghị uru n'ọchịchịrị ebe ọ ga-anọ kwa akwa takwa ikikere eze. Oziọma nke oseburu ụwa. Ka anyị si n'oziọma nweta mgbaghara njọ anyị. Praise the Lord. Hallelujah. Anyị ma n'ụwa tata ihe na-adawo investment. Onye asị na president Nigeria bịara ka ọ bịara meeting ha bịa kpọkọ ndị Nigeria ndị ọkpọkọrọ ọ dịka ndị saịdị nke ha wee sị ha nata n'ụlọ ka ha mee gịnị investment. Anyị na-enekwa n'anya ka anyị fụ ndị na-ala eme investment, ndị mere eme na-agba ọsọ maka na gịnị mere ụkwụ a na mkpụrụ eme ọ gịnị adịghị ya. iwere $1,000 mee invest n'anya gị ọ nọrọ ebe a $1,000 aghọzi ya $500. So otu ahụ ka ọ dị, Chineke na-azụkwu afịa. Chineke bụ onye Igbo. Unu anụ ihe m na-ekwu? Chineke bụ gịnị? Onye Igbo. Ọ na-azụ ahịa, and ebe ọ na-azụ ahịa bụ ka o mee gịnị? Ka o nwee uru, o rite uru. Andọ ya anyị na-akpụdobe nso na ngwụcha afọ nke ụka. So ụka wee were oghere nwa wee na-echetara anyị na ndụ anyị dị n'ụwa bụ investment Chineke mere, and na ọ na-atụ anya na ọ ga-eme gịnị? Ọ ga-erite uru. So na o were ife akụ na ụba na ife ndị ga-abara anyị uru, ga-enye anyị aṅụrị, udo, aga n'iru, wee tinye anyị n'aka, wee sị anyị were ya mee gịnị? Gbaba mbọ. Ọ ka o wee dịrị anyị na mma, maka na ọbara isi o mee gịnị? Ọbara agụba. Ife anyị ga-ajụzi onwe anyị ka anyị na-akpụdobe nso na ọgwụgwụ afọ nke ụka, na-echetara anyị maka ọgwụgwụ oge mgbe onye nyere anyị ife ndị a ga-ajụ anyị ajụjụ maka fa na-akpụdobe. Ka a na-asị anyị ka anyị nyochaa akpa anyị, weta sesbuk anyị, malụ ejebe na anaba m uru na ọghọm mee gịnị dị n'ime ya. Ọ bụrụ na o nwere ebe anyị na-emetachara ọfụma, ka anyị gba mbọ mee gịnị? Mewe ọfụma. Emem. Abịa wee malite ya wute ife ọgụgụ nke mbụ ya na ozi ya na ife na abụ ọma bịa jekọta na-akụziri anyị maka alụmdi na nwunye, na-ekụziri anyị ife omimi dị n'ife alụmdi na nwunye. O wee na-akọrọ anyị maka ezigbo nwaanyị. Ezigbo nwaanyị bụ aṅụrị gịnị? Di ya. Ama na ọ bụgodị n'ala Igbo, onye mgbe m nọ n'ụlọ, ọtụtụ ndị mmadụ, ụmụ okorobịa ọbịa na-asị Fada biko gị tinye ya n'ekpere na ya na-ene anya onye ya na ya ga-eme gịnị? Ga-ebi ka ya nụta ezigbo nwaanyị. Maka na ịnụta ezigbo nwaanyị, ndụ gị eme gịnị? Atọ atọ. Bụ ndị na-anụ di na nwunye eziokwu. A sị na the shortest road to the grave bụ bad wife. N'ụzọ penarịsịrị mpi ya esi wee je na ili gị bụ gịnị? Ịnụ ajọ nwaanyị. Ịma na ọnwụ ga-adịgo nso. Amakwa m ụmụ nwoke ndị na-anụ nwaanyị ya nkọrọ anyị ma eziokwu bụ eziokwu. Ndị na-akwado ịnụ nwaanyị unu a na-egelo maka ndị na-anụ nke Facebook na X na Instagram. Ị na-eme ka ị maa na ọ bụghọ ife aka inu na-ada na ntị ka ọ na-eme gịnị? Ka ọ na-atọ n'ọnụ. Ife ọgụ agụ tata agọkwugo anyị ya, maka na ife dị iche na nwaanyị a bụ a special woman. Ọ bụrụ a celebrity, ọ bụrụ a professor nke o ji agụ oke akwụkwọ amalọ ka o si wee mee.
ma ọ bụ ma funuro, or just ordinary wife and mother in a family. Mana o nwere ife dị iche n'ime ya. Ife dị iche n'ime ya bụ obi ịfụnanya. Ịfụnanya o nwere n'ebe di ya nọ na ebe ụmụ ya nọ. And ọ kwụsịrị ebe anwa kama na ịfụnanya ahụ gafekuziri wee na-emụta gịnị ndị agbata obi ya. Praise the Lord. Ya mere o wee bụrụ ezigbo nwaanyị. O wee na-agba mbọ. Ọ naghị eche ka ịma na mgbe gboo ihe anọbụ oriakụ mana o so bụrụ gịnị ọkpata akụ. Ife aka gị kọtara ka ị ga-eme gịnị ka ị ga-eri. Ọ na-agba mbọ. Nwaanyị dị industrious. Then iwerezie attributes a na virtues a nwaanyị a nwere. Iwe werezie wee batazie na mmekọrịta dị na anyị na Chineke. Maka na Chineke na anyị na ya na-emekọrịta dịka gịnị di na nwunye. Maka iji ebe a na-agba akwụkwọ, ife a na-ekwu bụ na ịfụnanya dị n'etiti di na nwunye dịka ịfụnanya dị n'etiti Kristi na gịnị na ụka ya. And otu afọ Jesu si wee were ndụ ya chụọ àjà maka ụka ya, n'otu afọ ka a na-atụ anya na nwoke ga-eji ịfụnanya wee mee gịnị wee gbuo nwaanyị. Praise the Lord. Be ready to give his life for the sake of the wife. Ife a na-asịsị nwaanyị gịnị ya mee gịnị ya rubere di ya gịnị isi. Ine-anya fụ ka Chineke na ịfụnanya na mmekọrịta dị n'etiti anyị na ya ejiro wee na-anya na abọmochi echiche na abọ were nwa ya mee gịnị chụọ àjà maka ọdịmma nke anyị na ya, ka anyị wee bụrụ otu, ka anyị wee dị mma, ka anyị wee nwee nzọpụta. Wee na-atụ anya na anyị nwa bụ ndị Chineke na-anụ dịka nwaanyị kwesịrị ị na-ekpe ezi agwa dịka nwaanyị a gụrụ n'ife ọgụ nke gịnị nke mbụ ga-abụ di ya cheta obi aṅụrị a na-eme gịnị a na-akpị ya. Inezi anya kịta na-ajụ onwe gị na Chineke nọrọ ebe ọ nọ n'anya cheta gị obi aṅụrị ya na-akpị ya, ka ọ ga-abụ Chineke cheta gị dịka nwoke na-awụ cheta nwunye ya na-enye nsogbu o endie na ebe a na-aṅụ mmanya. Ọ nọgide chi jizie n'abalị mgbe ụmụaka na nwaanyị anabachago oghere mee gịnị bata, ọ na-agụfọ am o mee gịnị ọ gbapụ di ya na-achụ ya ọsọ. Ọnọdụ anyị na Chineke ọ ga-adị ka nke nwoke ya bụ ocheta na nwunye ya nọ n'ụlọ agụ ya na bi ya na-eme gịnị a na-agụ ya. Ọ ife anyị ga-ajụ onwe anyị. Iwerezi ya batazia Pọl dị asọ n'ife ọgụ nke mbụ wee na-agwazi anyị na anyị anọrọzi n'ọchịchị na anyị bụ ndị nke gịnị ndị nke ife. Maka na ka a na-ajụ ajụjụ maka mgbe onye the second coming of Christ, ọ na-agwa ha na ya bụ njem amalitego kịta and nọ kịta ka anyị kwesịrị ibi ndụ dịka ndị nke gịnị ndị nke ife. Ga-abụzi mgbe onye nwe anyị afọ ga-abịa gaa dịka onye ochi na-abịa na mberede, ọfụ na anyị dị ready and willing. Jesu wee mezie ka ọ batazie anyị ọfụma na ntị ọfụma ka anyị ghọta ya with parable n'ozi ọma dị asọ. Maka mgbe Jesu na-akụzi nkụzi ya ka ọ na-aga towards the time ịbịa na njedebe ọrụ ekenyere ya and na ọnwụọ enie ya ọnọgo n'aka ndị Chukwu nna, ma ọ ga-abịaghachi ọzọ na gịnị na ebube ya ikpe ndị dị ndụ na ndị mee gịnị nwụrụ anwụ ikpe. So mgbe ọ na-ekwu maka a rich man na-eme travel, he was talking about himself na ọ na-akwado ịga njem, and njem afọ ọ na-aga na ọ na-achọ iwelụzi ife akụ na ụba ya niile, the investment of his kingdom, wee tinyezie anyị n'aka. Maka the servants a na-ekwu maka ya abụ gịnị mụ na gị ka a na-ekwu maka ya. The apostles si n'aka fere aka wee mee gịnị wee ruo n'oge nke anyị nwa ka anyị hanyere ya n'aka. Wee sị ya were ya jee gbaba mbọ. Onye izi 5 talents, onye abụọ 2, onye nke ịtọ gịnị ofu talent. And ka esi ekwu ya na mgbe afọ talent nọ ka akpa ego
akpa ego. And akpa ego a na-ekwu maka ya abụ ọ bụrụ na ịgbakọ ego mmadụ ga-enweta n'ọrụ mbọsị for 20 years ọ ife ofu talent nọ na ya. So ka anyị wee na-aghọta maka ụfọdụ na-abịa na-asị na onye enyere ofu talent na iwe na-ewu iwu bụ na ego enyere ya epeka. Ego enyere ya epe ha mpe, o buru ibu. Mana ịma na Chineke maara onye ọbụla. Otu a unu nọ kịta ndị mụrụ ụmụ ma ụmụfa mụrụ ọkụ ya. Onwe ozi na-ezi ị ga-ama nke ị ga-ezi ome ya ọfụma. Ọ bụghị ife onye amaghị apị kọmputa isi anya jee mere gị assignment n'ịntanetị ya jee mere gị research. O nwere onye ị ga-enye nke aha nwe onye ma na ọma anya ruru ya na ọma ka esi azụ ụlọ fichaa ụlọ gazi ife niile ị na-apụ inye ya kii si anya biko nya clean ya room ịghọtago dozie ya ọfụma o mee ya ọfụma. Mana ọ nwere onye ị ga-enye kii ka o dozie ya room olu ọ gasa nke fọrọ afọ. Otu afọ ka Chineke si wee malụ ka anyị our capabilities werezie responsibility dị iche iche mee gịnị nyezie anyị niile n'otu n'otu. Akara aka onye ọbụla ịma gịnị abụghị ofu. Ebe nsogbu na-adị ebe ị nọrụzie na nke gị na-asị na ọ dị ka onye nke a Chukwu afụrụ ya n'anya karịa gị nwa. Ị hapụzi iji onyinye Chineke nyere wee mee gịnị wee gbagharị ya mbọ. Otu anyị nọ kịta ma ị bụ fada ma ị bụ bishọp ma ị bụ onye nkịtị ma ị bụ sista reverend sista, onye ọbụla nwere ohere ime gịnị ije n'igwe. Ị gaghị anọ ebe ị nọ na-asị hei na ọ bụ na nchi fada na-aka m abụ Pita n'eluigwe. Mana ị nwere ike nọrọ ebe ahụ na-eche na ọ bụ na ị bụ fada na ike abụ Pita n'eluigwe. Onye chiri fada because of responsibility e nyere ya ọ nọzi ya n'enu ya ife imela a ga-ata gị afụfụ obele, mana nke o mere a ga-ata ya dọba ọsọ nkwa na ya ma na ya hapụ ichi fada. So na onye ọbụla nwere ọrụ o ketara na ife Chineke na-agba atụ anya n'aka anyị bụ iji onyinye ahụ Chineke nyere anyị wee mee gịnị wee lụọ ọrụ ya ọrụ. Investment. Onye nke izi 100% 5 akpa ego ise onweta akpa ego ise ọzọ asị ya congratulations. Onye nke abụọ akpa ego na-abụ onweta akpa ego na-abụ ọzọ making it 4 asị ya gịnị congratulations. Ọ babaghara ya mba na o jighị ya nweta 5 akpa ego 5 maka nọ nke Chineke nyere ka ihe eme gịnị ka ihe ji wee gba mbọ. Onye nke e nyere ofu kama ịgba mbọ ka o nwetakwu ofu ọzọ ma ọ bụ dị ọkara o were ya jee n'ihe na ana. Chineke wee sị ya na ọ bụ odibo gịnị obi ọjọọ. Praise the Lord. Anyị na-eke n'anya ị na-ajụ kedu dị talent ndị Chineke nyere anyị, kedu onyinye ndị Chineke nyere anyị. Ụfọdụ onyinye ndị a ịbịa na njem nke mmụọ, the spiritual gift of love, ịfụnanya Chineke fụrụ anyị wee sị ya dịka nsị fụ unu n'anya si n'otu ha mee gịnị fụ ndị ọzọ n'anya. Mgbaghara mmadụ ibe anyị, gbaghara anyị mmehie dịka anyị mee gịnị gbaghara ndị mehiere anyị. Olee otu anyị si were eme invest? Anyị jidere ya sọsọ maka onwe anyị na ezinụlọ anyị ka anyị na-enyebi ndị ọzọ were ya na-eme ka iru ụwa mee gịnị dị mma. Faith and hope, okwukwe na olileanya. Okwukwe nyere anyị bọsị anyị mee baptizim, ekwe na Chineke, ekwe na nzukọ nsọ Katọlik, ekwe na nke a. Anyị ka kwudosiri ike na okwukwe aha ka o rie na mperi. Kedu ka anyị si enyekwara ndị ọzọ aka ka okwukwe nke ha na-abawanye ka ha wee nwee olileanya na nkwa Chineke kwere anyị ga-abịa na mmezu na a ga-enweta aṅụrị edu ebe. Onye nke ozi ọma Chineke nyere anyị, the word of God, anyị na-ege ntị na-akụzi na-agụ Baịbụl mgbe niile na-atụgharị uche n'otu dị iche iche anyị nọ na ya. O nwere uru ọ na-abara anyị, o nwekwazịrị uru anyị ji ya na-enye ndị ọzọ na anyị okirikiri aka. The sacraments of the church, ma nke anụ ndị na nwunye ịnatala, olee uru ya?
ọ na-abụ ndị mmadụ na-eghe anya na otu unu si anụ di na nwunye dịka ndị gbara akwụkwọ n'ụka, ọ na-agụfa agụ ka fa nụọ di na nwunye, ka ọ na-afa necha unu anya asị ọbụkwa otu a ka di na nwunye na-adị tufu ya kwa Chukwu ekwekwa na ngwere gbaa ajị, ma ọ bụ fada anyị chiri ma ọ bụ sista, whichever one, sacrament anyị na-anata n'ụka ma olili dị asọ anyị na-anata, confirmation, all this, kedu ka anyị ji eji ya wee na-abawanye the kingdom of God on earth, maka na ya bụ njem amalitego. Prayer, ekpere. Ụmụazụ nakọta Jesu asị ya, nna anyị ukwu kụziere anyị ka esi eme gịnị, ka esi ekpe ekpere. Akụzie nala ụmụazụ kụziere anyị, ụka nye aka na-agbawanyere anyị nkụzi gbasara ekpere, vikwu anyị ngwa agha eji ekpe ekpere, ma chaplet ma baịbụl ma sam ma ọsụ ya ma ọsụrie ekpere dị iche iche edere n'akwụkwọ. How far? Ọ na-alụ ọrụ ka anyị niri ya n'ana? O nwere ndị akwụkwọ ekpere fa dị na shelf, baịbụl ha dị na shelf, rosary ha bụ n'onu ka a na-anya ya, ụfọdụ nyarị nke ha na moto. Ọkwọnụ ha ncha investment a na-ekwu maka ya. How far? Mana ọkụ ife anyị ga-eji wee kpepụta onwe anyị, kpọpụta ndị ọzọ, mana anyị mee gịnị? Anyị hangịrị ya hang, ụfọdụ na-anya nke ha n'onu, then itinyezie iwepụtazie ndị afọ dobe n'akụkụ, ịbịa kwubezie maka onyinye ndị ọzọ Chineke nyere anyị, onyinye nke ndụ. Ị na-eku ume na-ekuda na-aga ije. Onwe ndị enwere ya, onwe ndị ọkọrọ amamife ije na psychiatric hospital, ịpụta ụtụtụ ikene Chineke na ịmara ife, ebe ị nwere ike ịfụ mmadụ asị na ọ na-agbọpụta, inefu anya otu efu mmadụ a na-esogharị ya asị na one on one, ndị nọọsụ ụmụ ihe na-ekwu iya na-eso ya, isoghị ya, o nwere ike ihe o butara oti n'ọnụ, ma nke ya egbu ya egbu, onwe ibe ọma ọ na-eme, mana akọ na uche zuru anyị bụ nwee ndị agụụ na-agụ, nwee ndị enweghị ụlọ, nwee ndị enwere so many nke Chineke nyere gị. Kedu ka isi ji ya na-alụ ọrụ? Ọfa ncha bụ investment ya fa a na-ekwu maka ya, a na-atụ anya na ọ ga-amịta mkpụrụ, mana ọtụtụ n'ime anyị niri nke ha na-ana na-eche mbọsị oge ruola fa abọfụtakwa ya si Chukwu ife inyelu nnekwu ya werekwa. So ka ayọ Chineke na aja misa ka onye anyị amara inwe obi mgbasapụ aka, generosity of heart, ka anyị nwee ike were onyinye niile Chineke nyere anyị wee na-ejeri ya ozi n'ịfụ mmadụ ibe anyị n'anya na ịfụ Chineke n'anya, maka nzọpụta na ọdịmma nke mmadụ niile site na Kristi onye nwe anyị. Amen. Ka anyị kwụrụ ọtọ kwupụta okwukwe anyị. Ekwe n'otu Chineke nna ji ike niile, onye mere n'igwe na ala na ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa atọ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si na ezi Chukwu, a mụrụ ya amụ, emeghị eme, ya na nna bụ otu ihe, ihe ha ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, o were ahụ na Virgin Maria, site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ, abịa kpọgbu ya n'obe n'ihi anyị, n'oge ọchị Pontius Pilate, ọ taa ahụhụ, ọ nwụọ, enie ya, ma o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwu, ọ rịgo n'eluigwe, nọ n'aka nri Nna, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebe ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe, ekwe na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na Nna na Nwa pụta, onye a na-esekpụrụ na-etokọdo ya na Nna na Nwa, onye si na ndị amụma kwuo okwu, ekwe n'otu nzukọ nsọ Katọlik,
na apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ekpere nke ndị kwerenụ. Ụmụnne nna Kristi, ebe Chineke tụkwasara anyị obi wee were onyinye dị iche iche dị oke ọnụ nke ego na-apụghị igo taa wee chọọ anyị mma, wee nye anyị ka anyị wee na-agba mbọ n'okwukwe anyị nwere n'ebe ọ nọ, ka anyị kpọkuo ya enyemaka ya na mkpa dị iche iche, ka nke ahụ ka nke mkpụrụ obi, ọkachasị ndị ga-enyere anyị aka iji ihe niile o nyere anyị wee na-ejere ya ozi. Ekpere mmadụ ịtọ welite ọnụ. Onye mere n'igwe na anyị, ndị nwe anyị nụrụ arịrịọ anyị. Ndị nwe anyị nụrụ arịrịọ anyị. Ndị nwe anyị nụrụ arịrịọ anyị. Ekpere ime obi. Cheta maka Naịjirịa na ụmụnne anyị nọgasị n'ụlọ. Ka Chineke site mmụọ ya ga-enyere anyị na ha aka iji wee nwee ike dọpụta obodo anyị n'ọnọdụ ọ nọ n'ihe isi ike, mpụ, mmegide, corruption, ajọ ọchịchị, ajọ obi. Ka onye ọ na-amarụkwazị ife dị mma kwesịrị na ọ ga-eme ori ya na-arụ ọrụ ka ife wee na-aga nke ọma. Cheta ndị rapụgoro ụwa, ka Chineke nye ha ezumike ebe ndị arụ na-adịrọ, ka Chineke mekwazị ka nweta ụgwọ nsọ. Anyị na-echeta n'ụzọ pụrụ iche Emmanuel Okeke, onye a na-achịta na aja misa. Chineke pụrụ ime ife niile na ọnụ arịrịọ na ekpere nke anyị bụ ụmụ gị na-ebute n'iru gị, n'ihi obiọma na obi ebere gị, mere anyị ihe niile nke anyị ji ume na-arịọ site na Kristi dị nwe anyị. Amen.
Sobanụ ụmụnna nke aja mụ na unu na-achụ ịgasọ Chineke dị ike niile ịnara nọ onye nwe anyị nara aja n'aka dị nwenụ m lekwasị anya na aja nke anyị na-ehunyere ebube eze gị. Biko mee ka o wetara anyị amara anyị ji efe gị, ka anyị were rite uru na ngọzi gị dị ebe ebe site na Kristi dị nwe anyị. Onye nwe anyị nọnyere unu, welite n'obi enu, ka anyị na dị nwe Chukwu anyị ekene. O kwesịrị eze bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke dị ike niile edu ụwa taa ụwa site na Kristi dị nwe anyị, onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ kwere ka a mụọ ya na Veji Maria. Ọ gbapụtara anyị n'ọnwụ ebe ebe site n'ọnwụ ọ nwụrụ n'elu obe, bịa si na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebe ebe. N'ihi nke a anyị na-eso igwe n'ụma niile nke n'igwe na-etebego oge niile na ukwe na-ekwe. Nna anyị dị nsọ ezie, sọ gị na-edo ihe dum nsọ. Anyị na-arịọ ka ile onye ndị a site n'ikwasa mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunya n'ọnwụ nke o jiri aka ya wee nara, were achịcha nye gị ekene na otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị, nnaranụ nke ya, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu. Otu akwa ka o si mee mgbe ha richara ndị anyasị, o buru iko mmanya nyekwa gị ekene na otito, bunye ya ụmụazụ ya sị, nnaranụ nke ya, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara nke ọgba ndụ ọhụrụ dị ebe ebe, a ga-agbụ ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka wee gbaghara njọ. Na-emenụ nke ya na ncheta nke m. Ka anyị kwupụta na ife omi nke okwukwe anyị na-eme ugbu a, anyị na-ekwupụta ọnwụ gị, na-egosikwa mbilite n'ọnwụ gị. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekene gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị nata ahụ na ọbara Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ ịgazu ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Robert na ndị ofu ọta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwu wee gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebe gị. Biko mere anyị niile ebere, ka anyị soro Veji Maria dị ngọzi, nne nke Chukwu, Josef dị asọ bụ di ya, ndị apọstụl na ndị nsọ gị niile, Fortunata dị nsọ, ndị mere uche gị na owekịta ndụ ebe ebe, ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebe site na Jesu Kristi nwa gị.
ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna dị ike niile nsọpụrụ na otito niile site n'ụwa atọ ụwa niile. Ụmụnna, ka anyị were ekpere na nzọpụta anyị kụziri anyị wee kpọkuo Chukwu nna. Zọpụta anyị na-arịọ gị o Sebo na ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị na njọ oge niile, anyị wee gbanahụ nsogbu niile, were nchekwa dị nsọ na-atụ anyị maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi gwa ndị apọstụl gị, udo ka nna hapụrụ n'udo nke m ka m na-enye unu, enekwana anya na njọ anyị kama nekwasị anyị n'okwukwe nke nzukọ gị, nye udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ dị ndụ na-achị ebe ebe. Udo nke Osebo adịrị unu mgbe niile. Ka anyị rịta n'onwe anyị ekene nke udo. na-enwe atụrụ nke Chukwu na-ediwe na Jesu Kristi na-ekpochapụ njọ nke ụwa. Ha nwere isi ọbụ ndị akpọ n'oriri nke nwa atụrụ Chineke dị nwanụ etosira nke batara akwụla asụsụ.
Ka anyị rịọ arịrịọ. Dị nwanụ m, anyị erie n'ahụ n'ọbara Kristi. Nwa gị nyere anyị iwu ka anyị na-eme emume nke a na ncheta nke ya. Anyị ji ume a na-arịọ ka ị site n'emume nke a mụbaa ịhụnanya gị n'ime anyị site na Kristi dị nwe n'anyị. Ka anyị nọrọ anyị. Oto dịrị Jesu. Otito dịrị Jesu. Biko anyị ga-ebu ụzọ eme second collection. And second collection for today was for human development, working to help eradicate poverty and injustice in the United States, hopefully in Nigeria too. Badata rekene, omemma badata rekene, izuru geme, data rekene, omemma badata rekene, izuru geme, badata rekene. Alpha and Omega baratana rekene izuru geme datana rekene omemma baratana rekene izuru geme badatana rekene isi kendo badatana rekene izuru geme kene omemma baratana rekene izuru geme. Because we have our parish announcements. In fact, tell them you're very lengthy. Not just the border. So here our announcement in the parish. I need to go here. So because can go some of them. The African community of St. Fortunata is happy to invite all parishioners and friends to their Advent retreat, Friday, December 8th, and Saturday, December 9th, from 6:30 p.m. to 9 p.m. via Zoom. You are also invited to the Mass in Thanksgiving on Sunday, December 10th at 9:15 a.m. and to the children's Christmas party at 12 noon in the church basement. All are welcome. More details in the bulletin. The rosary is prayed every Sunday right after the 9:15 a.m. Mass in Spanish. You are welcome to join. You are invited to join us for our Christmas tree lighting ceremony on Saturday, December 2nd. Saturday, December 2nd, after the 5 p.m. Mass on the church lawn. This year, our mariachi group will lead the caroling. All are welcome to attend. If you would like to dedicate a lighted Christmas tree for your loved ones, living or deceased, please fill out the form in the bulletin before December 3rd. The donation is $30 only. Next week, the second collection will be for Christmas lights. We count on your generosity. Thank you. Copies of The Word Among Us
for the upcoming Advent season are available in the back of the church. Please take one as you leave the church. We regret to inform you of the passing of Jose Rodriguez, former parishioner, usher, and volunteer of our parish. He was the husband of our Coslista leader, Clara Rodriguez. The wake will be on Sunday, November 19th at Grace Funeral Home from 2 p.m. to 6 p.m. The funeral mass will be on Monday at 10:30 a.m. at St. Sylvester Church. Please note, because of the Thanksgiving holiday, there will be no 8 a.m. Mass this Thursday and Friday, and no adoration of the Blessed Sacrament. You are invited to join us for our Thanksgiving Family Mass this Thursday, November 23rd at 9:30 a.m. Let us gather together to thank God for all his blessings. We look forward to seeing you at 9:30 this Thursday. Ndewonu. Yeah, because today I heard that na church anyị agbaji ụkwụ to Oshabaja and I be late. We know part of the reasons. War. I'm my fetch too. Belt Parkway is literally closed. So Chikalibia was ahead. Yela bomb say, I be wakwabu church. Uzo halahapa. Make the thing na GPS. Yagwab sell you take a 1 hour, 3 minutes. And we have like 28 minutes. Usually it takes us like 20, 25 minutes to be here from Elmont. So because Kaina Abanembo, like I told myself, I'm going to see how the Quadeca, when I go Loma, see how the Quadeca, I'm going to add the time by the Jahapo here. So let us try to remember where constructions these days and where they change minute. So because we cannot be a church or say so, try to leave your home a little earlier than you used to do. Because when we go announcement in the church here, man check date about their events. The African community, so they are very much ahead of us. When I'm saying annual events in Nigeria, one of which was our Christmas party. I need a for children, but meanwhile, I for us somehow. So I need to be plan me. I need to be plan me, and I need to dream something very urgently. Because in the African community, they fix like a 10th of December. Usually, Jamaica first week, right? Or second week. So, because I got bamboo plan, what I get shime. So, I get the Apotragane Nyaka ilidi our community. I got a meeting to find out and let you know next Sunday. What I get shime could very successful. They won. Now, I'm going to end the birthday how this week. Haley Teka. May the blessings of the Lord be upon you. We bless you in the name of the Lord. May the blessings of the Lord be upon you. We bless you in the name of the Lord. Happy birthday! Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Solo. Happy birthday to you. Solo, Father, or Yapota, Diana Rangozi. You are solo.
Ogene. Okay. Capro. Amen. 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 N'otu aka ahakwa enwere ndị wiki jọsrọga ma ọ taa wụ anniversary ha. Any anniversaries? Okay. Onye taa, is there anyone that is worshiping with us the first time today? All right. Okay, biko nwanne anyị wụ now chief onye chiri echi wụ Julius Anieke. Okay, Julius wụ ahịa akwụkwọ Chigozie. Ahụ ya niile Anieke. So ọ ga-shake the movement. So unu gụọ ihe postiri our PRO posturu anyị. Unu ga-ahụ na emume gbasara anyị ga-take place very soon. But ọ chọrọ ibido egodi today. Ọ chọrọ ibido taa. So agbasa church unu eji nnọọ nwayọ gawa na parking lot. Maybe very soon ọ gaghịkwa ahụ na parking lot, maybe ọ ga-ahụ na basement. But for today, ka anyị bire na parking lot. O nwere ihe yelo oriakụ ya ji iji were gwa anyị. So yeah, so emecha unu ejili ike agba. Thank God anwụchaga anyị afọ ebe. Ndewonu. Oto dịrị Jesu. Otito dịrị Jesu. Udo dịrị unu. Oto dị Jesu. Anyị ekene anyị niile maka ịgba mbọ bịa. N'agbanyeghị ife mgbochi gasị, maka mgbe m bịara afụlọ m mmadụ ka m ghọtara ife GPS m ji wee chee m iru ụzọ ọzọ dịka ndị eze na-aga ndị eze si ọwụwa anyanwụ wee bịafụ Jesu. Etikwa m isi, o buchighakwa m ebu si ya ka m mee obe. So kịta ka m ghọtara na enwere ihe na-eme n'ebe a maka so for a long time. Okay. All right. So na ya aghọtago onye rụzi anya mmalụ ka o si eme. Icheta
ibu ụzọ GPS jụọ ya ajụjụ ka ọ gwa ka ihe si wee dị. So anyị na-ekele unu niile maka ịgbawa isi ọnwụ wee bịa. Chineke amago na ọ bụ mmụọ unu ịbịa n'oge mana ọ dịka o si wee dị, so that taken care of. Then eji m oghere a wee na-ekene ndị a gọpụtara ọfụ maka afọ na ihe echejigo ya ka iji wee gbajezi ya n'azụ ị na-anọdụ saịdị ya.